Ọ bụ nnọọ oge echegharị uche na iru uju n'emume akwamozu Odoziakụ Caroline Iwegbunna nagoro mmụọ bụ onye a na-etu ma mee Enugu dịka imerime ndị Maria siri wee kọwaa anya na ọ bụ onye ụka kwudosiri ike n'okwukwe. Kenechukwu Chukwudị wee gaa ya bụ akwamozu weta akụkọ ịga n'ugbu a. Oriaku Caroline onye ya na ụmụ ya asaa bi n'Enugu bụ ebe esi tube ya aha Mama Enugu bụ onye ama ama dịka onye na-egosipụta ịfụnanya na-ebi ndụ dịka onye otu Kristi na ụka Anglican. N'okwu ya na ụka enyimozu nke akara na St. Nicholas Anglican Church Achalla, Reverend Canon Gilbert Nwankwọ onye kwusiri ike na ndị otu Kristi kwesị ibi n'otu n'ịfụnanya na-anabata ibe ha na-enweghị nsogbu na tinye Kraịst n'etiti ihe ọbụla ha na-eme. N'okwu ya ka enyichere ozu nwa ya nke izizi Maazị Chika Iwegbunna kwuru na nne ya bụ ezigbo nwaanyị bụkwara onye na-enye ya ezi ndụmọdụ nke ezi ndụmọdụ ya na mmekọrịta ha na-abụ dịka nne bụ nke ọma nchefu. Nwa ya nwaanyị Kate IG Okeke onye bụvu Director of Programs nke ụlọ mgbasa ozi ABS kwuru na nne ya biri ndụ umeala bụkwara onye gbara mbọ ka ọ na-enwe ezi mmekọrịta na ndị bụ ya nso na ndị nọ ya n'akụkụ bụkwara ezi onye ụka. Otu nwa ya nwaanyị ọzọ bụ Oriaku Obiageli Iwegbunna ya na otu onye n'ezinụlọ ahụ Maazị Chinedu Ọnụkwube kọwara Oriaku Caroline dịka onye nyere ha ezigbo mgbọrọgwụ nwekwe obi umeala ma bụkwara onye na-egosipụta udo na ịfụnanya. Ndị bịara ka aka sie ezinụlọ ahụ obi ndị gụnyere Oriaku Chito Osili yana Prince Emeka Kalu mere ka amata na Oriaku Caroline bụ onye biri ezigbo ndụ nke gosipụtara ka o si wee zụọ ụmụ ya ma gwakwa ụmụ ya na ezinụlọ ahụ ka ha jidesie ike na ezigbo nzọmụkwụ ọ rapụrụ ha. Oriaku Caroline bụ onye nwụrụ ka ọ gbachara ahọ 87 site na Achalla. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.